ọ dị mma anyị alaghachila unu lee anya ọ ka bụkwa ụtụtụ ọmanụ n'isi mbido telivishọn ọ bụrụ ugbu a ka ị na-abata anyị ji isiokwu na-apụ anwụrụ ọkụ kpụ ọkụ n'ọnụ were bata ọ gịnị ka ya bụ isiokwu bụ kedu ihe kpatara ndị mmadụ dị ndụ ga-eji bụrụ onye oshi na-ezu oshi ya bụ ihe adịghị ọkụkọ ọ bụdịghị ihe a na-akọ a sị biko ekwekwele ka ntị ọzọ nụ ya anyị na-atụle ihe gbasara ya na-elekwe n'ihe niile kpatara eji ezu ya bụ oshi mana anyị kwere na nkwa na anyị bata na agba nke mmechi anyị ga-enye tupenyetu onwe anyị azụ ụzọ a ga-esi ebe gịnị a ga-esi akwụsị ya bụ oshi nne o nwere nke ichetara ụzọ maazị ma a na-asị onye na-ebu ọgbụgbọ ga-ebu ụzọ mee gịnị bogodu unu a mgbe ahụ nwaanyị na-etolite etolite iji aja ọ na-atụ asị kedu ihe o gosiri na onye na-atụ asị ga-ezu ohi ọkwa asị na oshi na-aga hand in hand bekee na-akpụ ya hand nwanne na nwanne maka na onye na-atụ asị ọ dịkwara ya mfe oge na o nwere ihe o ji iju ya sị mba onwe ihe mere ya o werezi abụdozi ụmụnne ndị ọzọ usoro ahụ na-eto na-aga ọ na-ebido n'ụmụaka ọ ga-ebido n'ụmụaka nke bụ na nne na nna onye mụtara nke ya na ndị ọgbọ ya na-eme nke ahụ dịkwa iche nke ahụ dị iche ọ na-eme ọ mana ihe ahụ na-eme adịrọ mma ka ihe ị ga-eme ka ị pụta n'ime ihe gbasara izu ohi jisie ike nwee gịnị afọ ojuju ọtụtụ nne na nna na ugbu a na-ele anyị mara na ụmụ ha ndị dị afọ 2 na 3 ịkpọọ ya si abịa kedu onye kwafuru mmiri ebe a ọ sị gị ọwụwụ m ọ kelechi ọkwa ọ na-ebido ọkwa obido gịma na ebido ọ gịnị ka ị ga-eme ụdị nwa obere nwa ahụ mgbe ahụ ị jụrụ nwa ahụ ọ na-adị mma nne na nna ịmata ụmụ ha mụ ịnọkọta ilele ihe ule mara ma ha nwere ka ha si gbanwewa agwa mụa na-eme ịma ka ha jechaa ụlọ akwụkwọ bata nwa ndị bi ebe ha batakwa nwa ihe isikwa ike ji nwaanyị na-enenecha ha agwa ka ị mara nke ha mụtara ebe ahụ ha ga-eburu bata ebe gị nke bụ ewekwala nọọ ihe ụmụaka biko nwa gị maka na obere nwa bido lewa gị anya na mkpụrụ anya siara gị asị nwa ahụ ijidehụ ya ọfụma nwa ahụ amịpụgokwa gị n'aka ọkwa Chukwu ọ gbapụla na gị biko ụdị nwa dị otu ahụ ị ga-akpọkịta ya ọ nweghị ị ga-abịa tiwe mkpu bịa tiwe ya ihe ọ bụrụ na anwa ị ga-etinye ya egwu n'ime mgbe ya na onye dị otu a mere ihe a dịka ma ịfụtụbụ onye si ka ọ tụtụrụ ego n'ala wuo ihe ọzọ onye dosiri gị were ọ bụzie eji ma owu ihe ọzọ tinye ya na akpa na-aga ịgbatụcha ihe ndị a ọfụ ihe nye ọzọ ihe awụrọ nke ya n'ụzọ na-enene ụjọ na-atị ya biko ụmụaka ọzọ dịka ibie nwa gị gaa ụlọ akwụkwọ lọta were ihe egwuregwu na-ahụghị nke ọ sị na Benard dashiri ya weghachikwa azụ ya ọ mara ebe o si dashi ya gakwa ga-anya mba o nyere ya onye gị ya ga-aweghachikwara ya Benard biko n'ihi na otu a ka esi akụkọ si abịa ụmụaka na-anọdụ chee ihe ha ga-ekwu ha ịmaghị ma o were ọ na-arịa Benard abịakwa na n'iwu 10 commandments a sị onye ezulu oshi iwu nke Chukwu nke 7 ezulu oshi so ọ dịkwa mkpa gị nwee ị mee ụmụaka na-agụ akwụkwọ nsọ na-aghọta ihe a na-akọ ka egwu Chineke dịrị ha n'ime ka ọ ga-awụ ha nwee ihe ọwụwụ nke ha anya ha pụọ o nwere ihe ofu obere nwa kwuru ọ sị na nne ya sị na ihe ahụ na-agụ gị na ị na-ele anya na gị wepụ anya na ya na iwepụ anya na ihe ahụ tupu ịgbara ihe na-eme ihe agụdebe gị nwatakịrị dị otu ọ dị gị ka ọ ga-anọkọta were ihe mmadụ ọ ga-ara ahụ mana ọkwa na enwoge nke ga-ezu ori mana ọ na-agbawa obi mmadụ ọ mere ha ezu ohi mmadụ zuru nke gị ọ na-agbawa obi ka ihe ị ga-eme jisie n'ike hụ na ihiri ụra ọfụma n'abalị ọrụ ma rie ezigbote nri ka inwe ike ijidenwe onwe gị aka maka na ijidenwe onwe gị aka onye nwe gị nsogbu ị na-asị nchetakwa ihe mịa were ọmafu oge obi inwewe nsogbu maka onye zọrọ ihe ga-ezoro sef o jigoro ya na-aṅụrị onwe ya na-aṅụ aṅụrị na-aga ụmụ ya na-akọ ma mgbe ha hụrụ eziokwu
na onye zuru ihe gị werekwa ihe ahụ bịa nyekwe gị ka i rie ọrụ ma ịsọ ya ọfọ na ọ na-eme ụkwara ụzọ akụkọ ndị ahụ ha na-akọ mgbe gboo ama m ka akụkọ ndị ahụ ka nwekwa eziokwu ọ na-eme onwere nke anaghị eme oshi ahụ ga-ezigbo ihe nne oshi wu ihe ọjọọ chukwu jiri nye n'iwu si onye zula ezule ewele ihe ma abụghị ọkụ nke gị mmadụ be gị n'anya ukwu ma nwaanyị onye ọzọ wụrọ nke gị agara agbala amasị gbagide mmadụ ibe gị agbara amasị gbagide mmadụ exactly ọ ya wụ oshi a na-ekwu maka m jụọ kedu ndụmọdụ anyị nwere ike inye ọdịka onye ọtọ sọsọsọ n'ihi na oge anyị na-emezi kwapụ onye wụ na ọ baịla ụbọchị ọbụla nke onye oshi ofu ụbọchị ejide onye ahụ onye ọra na-ezu ihe mmadụ marakwa na ihe ọlị na-eme ọrụ asị ọrụ ọjọọ niile mmadụ na-arụ agwa ọjọọ niile na-akpa ị nwere ụgwọ ọrụ ya anata na ya maka iwere ego ọjọọ ahụ zụ ụmụaka ga mere ụmụaka bezi ha na-aṅụzi ihe na-aṅa isi na-emebi ya nsogbu na-adị n'ime obodo ya wụ ihe ọjọọ ihe ndị mmadụ ịnapụrụ ha n'ike ka iji azụ ụmụaka gị anyị mekwara nwekwodo ọya ga-abịa ọbịazie onye ahụ anwe ka esi agwụtazi ego ha ma azụta nwunye maka na iwe dị ndị napụrụ ihe ha n'ike so onye ọbụla jide nke gị wepụ anya na ọkwa ma nke a na-ezu na ịntanetị ma nke ezu na mba ofesi ma nke eji bairo ma nke eji ekwentị wee zute ha niile bụ gịnị oshi wepụ aka enwe n'ofe tupu ọ ghọọ aka mmadụ ọ na-adị m ka ọ ebe a ka anyị ga-apịachizie na nke taa biko sonyekwere na unu lee anya unu ga-ahụcha akara ekwentị na akara igwe nzirịta ozi anyị ma na Facebook ma na Instagram ma na WhatsApp ma nke a na-akpọkwa Twitter ha niile nọcha ugbu a ilekwa anya ị ga-ahụ igwe nzirịta ozi nke isi mbido telivishọn www.isimbido.tv ọ bụ etu a ka esi ede ya nne nwere okwu ikpeazụ ị nwere atụọla amara atụkwana ofeke bụ isi n'ọhịa wepụ aka onwe gị na gịnị n'ofe biko aha nka akwụkwọ ọnụ Doris Ifo ma na-asị nụ ndị be anyị ama m na ihe ọma na-adị nụ mma ihe gbasara oshi soho na ihe eji mara anyị ise n'ike na nke unu na-eme Chukwu ga-agọzi unu onye mara asụ ọsụọ n'ikwe ọ maghị asụ ọsụjasi onwe ya ụkwụ n'ihi na bekee si a word is enough for the wise anyị na-asị ụtụtụ ọma ndụ mmiri ndụ azụ mmiri atala azụ anwụla egbebere ugo bere